Fine, good afternoon. Good afternoon. Come go with the time. I go. Chai, bebe. Huh? The game. Have fun. I'm enjoying yesterday, ba. But today I met him practice. I get me doing it there. I'm at my two seven. I just got one of the kind. Just after practice, after I met practice, give theater. And my child doing your part. I got look my all by side that. I'm nigga very enjoy of manner. Man, I won't make you enjoy yesterday, man. I get today after the go. Okay, ma. I'm the Bokrege, bro. I'm a chakayo, biko, eh? Oh, what chico? Good afternoon. Hey, Daddy. Who are you? Omo awo nishi kwa practice na no na kijira. Choma. Goma. No. Onishi kwa practice. Choma. Goma na kijira ha. Onye mere go onishi. Parish na. Kwa parish mere go onishi, parish ahụ ọmụkwa anya. Wara na agbafada ọwụ. Fada ga-eme go onye isi n'ebe ụmụntakịrị small kindergarten ụmụ ruru ụmụazị nọ eme ihe dị ka go onye isi, and you have the God to enter my compound to tell me na ọgụ nwa onye isi kwa ya practice Chioma ka m kọrọ gị aka ụzọ a nọ n'elu kasị elu ngozi dịrị onye bịara kwa ya practice Chioma onye mere go onye isi na church onye ọbụ unu na-enye. How can somebody lecha ga anya otu a devourer like you eme go onye isi na kwa practice kiri ihe na-akụziri ha the same thing ime gị na call, the same call I heard you answering. Ọkwa ihe ga-akụziri ụmụazị rota echa na-ekwu repu ọ weta ka ọ na-esi ebido a na-ele anya na mkpụrụ anya before eme mmadụ onye isi kwa practice. These children are too small for you to teach them. You go wild, you wild animal no anya gị acha n'otu ịṅụ ihe na-aṅụ n'ụwa na-aṅụ for them. Sometimes you'll be moved under influence of ihe aṅụrụ aṅụ gị ji elala ụmụazị mmadụ emere gịkwa ya master onye oge lecha ọdụm na-egbu agụ tugere gị mee gịkwa ya master n'ebe ụmụ ruru ọkụkọ ọnụ onye wetukwa ụmụ ọkụkọ wa ndụ ele fada ka ọ pastọ ọwa anya dị mma ga-elechi ihe rote awadela anya n'ime mmụọ bifo a na-emekwa ya practice ụmụazị na-enwebeghị ihe ama ka igbuchi aha ka i were propela kpọpụchi ụmụazị Se nwe ihe ọjọọ n'ihe. Nna gwụkwụ gị na-enye m command how it should be and how it should not be. Enwere ihe dị njọ na emere gịkwa ya master wara na agbago onye omere gị if you touch me boy get inside, come on, get inside, get inside, get inside. Nonsense.
What the hell did you decide there? Aburu, on your seat. I don't know why. Never ever in your life you cross, you step your foot into this compound. Me na kwa yedo, ama dia na church and father made the petition, take me na parish shire. But father na give the panya. Mra, look over the spirit of God walk onto. Much make that marry am and the catch for mash. Ya wo tin pa ka dem. Ka be ko le mo want church. Ngwa. So what are they saying? Are you saying? Sir. Every time I'm married, I'm mad. You know what my Cameroon, my mother choku. My mother is a peacemaker. I can never be in the water media fan man. I get every because one. I had to like a fro. He can make a nego. Never get every boogie and garden. Kaki Gamanga Boka. Mark it somewhere. Let me see you here again. Never brought up Dogo. What you got to do in Lagos? Carrigan Alaba, Google. I bet every Google tram. Here na face grand na Lagos. Ola be repair. Come on take it. Let me see your foot in this compound again. Iga mad that am work so. Mbago ko so ni see that like him. My father happens na palace na come on. Bishop Ghanaian. Ebe na ti do mokrobia. Children have phone. You don't go agba egwu. Nga you go night club. I get book no za. One alarm. I will treat your family. Nonsense. Yeah. They cannot go. Mama Cameroon, Mama, tell them white powder made you body in the who to the white powder? White powder will probably be. Because let them be in here. Back in the house yesterday. He didn't come to this house yesterday. So we're not using them now as a monitoring spirit or as my guardian angel. He gave jam we been here as light. I'm going to idea dodge your question and jogging. The back again not a happy no. I'm going to argue with you. One day walk on no. Go ahead and look at time. You can't know. It's in a bank boy, buy an anchor, some car boy, buy an anchor. A becky here. No, should him na shrine. Pay him na shrine. All the fucking now. So all them work I was and if I go out, you monitor me. Me that came back here around 2 a.m. Didn't matter, but put in again at me 2 a.m. More never checking 1 a.m. Every age will go 2 a.m. Makanima na man never go by 2 a.m. 1 a.m. come no eba nature dimpa. One year hockey. Open no 1 year that was in Abane. 1 year ga hockey. Ino namba. Dimpa haka give kwesi ile kotono. Jino o beginning na say alata no by 2 a.m. It never happen go. Eba he no na no till 2 a.m. I go kina attack again. You all last on me by 2 a.m. and one no basta. It is my life. I want to live it the way I like it. Any him gano no them. Walking why or more no lotalam or got at least lower than we man and who more lay and obi cashew. Oh, Maka, when you get but I didn't have a oh, we are made an amalot and walk all large on my own bonnet a lot. We are judge on mine. Here now, I was on in the daytime. I don't why I'm one of the mother patronage, Pajab. I don't why you inside of her, you never say a judge. You tell me what a mother now died. I won't go when you get in a hack. I got when you get Kumakonia. Kemgbe no nwanne gị nwoke rụtara rụta asa obi adịkwa gị mma mana kwe na tupu nwunye ga asam petem nwanne gị nwoke antahara na onye dị kwarara m ọgụwa ga-aga onye dị kwarara m mụ wa asam owu mgbe ọgwụ na-atọbedị mana since abụra were akara aka m gụrụ ọgwụ ego anya m na-eji ahụ asa akpọchi nye m pawuda mete ebe m na-aga biko ihe na-emebukwa gị ebe ahụ ụdị mkpa ahụ gị pụọ ịnata n'ọchịchị isi na bank abụọ ịmịa ochoyi isi na bank abụọ ịmịa ị na-eme ọgụ gị na-ete kamara na mo ihe na-ete mgbe ole nọ na mmiri kamara na mo ebe aka akara aka m ọnụ maka m tere ha mmịa bak onye aparị ngwa chere ka m nyere gị aka oh ma hapụ gote ihe na-ete m ihe anyị hụ
Okay, I'm telling you. Whoa! Can't get whoa. Which Mama. Omenaka. Oh, mama. Omenaka. Emenike. Ana me go. Why me ka? Wena magina. Wena magika. Libego. Eche the cash. Omenaka. Hey, Ome. Okori. Hello, dear. How far? Number one thing naga he take from you is insult. Get respect, respect. I am not your mate. Forget that I do come around. If you want to call my name with respect. You call me Mr. Okoso, Engineer Okoso. Or there are some things you can add there to make it look so here. Engineer Okoso. Mr. Okoso, what is the problem? Or Guinea? Better. Anyway, him to be our go to Gimanama. Belahia, Imenike, or Kuala Goga Hojik. For where? Okubem shishi, and no be going him. Imada them gidena, come na gum sharp. People are back on a young biko na happy at a mibu, Nanya small time no gakumogum. Since that time, Rona Kubem Pakam. Why you meta? So, how many Kajigo? Okajimogo. Why in the bang you do time will be your job? Why will be your job? This so heartless and mean. So, you mean this man? I could better go. I'll be honing him. Mama, have a shishi, Toro, will be calling him. I see here again, making ya for for a this man, I'm not working here. I'm American on a bar wine or chaketa. Naked Maya, a Mesaraka. Nyonya 2 bottles. Nyonya 3 bottles. Nyonya 1 carton. Maybe he must have paid you. No one call Qualago. How can he be owing you? Piana, I moved you all that Maya or Maki Homo put a sense. Che! Huh? Che, he na Guam Kita, Omega Naro, Omega Madu. Happen 1 minute on. American may give away. Nelegum. Omega radical day. You go to radicalness, naked Maya. I said, that man is so wicked at me. When I wear 1 carton, when I wear 2 bottles, when I naked Maya naked, I don't got some. When I never go to a carton for it, when you win in the jackpot, maybe he must have paid you. Gain a god after what you did to him the other time. If I landed, that on you are now making a madu. Happen 1 minute on. How can I come here to start saying what I did not say? If you doubt me, now follow me to one your child. Nelegum. Can you come here and neighbor? One. Oza pru mo ogbenye. Oji ego onye ode eme ogo. Betobre nwa iji ụgwọ. Kwọ ya ụgwọ ichi ya. Iji mmadụ ụgwọ bịa nga anụrụ. Na-eke ala nna go. Eke death warrant go tenye ha invitation card for your burial. Ihe na omekwe gị n'anya. Ihe na omekwe gị n'anya. Go in find here. Mejor gị before ma go on now. Enweghị ọzọ m chọrọ ịnụ kama mmanya aka na akpa gị nye m ego m. Ọrụ na ogosi abịa ahụ gị nke eme give away. Nye m ego m now. M ga-agwakwa gị nye m ego m now. Okoso. So you are calling him. Even a class in a village now about it. The edge of mother will go and jogo. Or women will shake you go. Why did you go to my first or him to embarrass me? Or one about and then they were your friends. Can't you see? Why would I embarrass you? You have embarrassed yourself before I come to embarrass you. Look, I won't remember what embarrassed you. See the mother who walk. Because no one can here, you know, who rock again. And I think I got to go and cash. Get out and do more for the water. You are not money here. So here is here. I'm calling Abby. Here I'm calling Abby. I want to go before to keep away from me. Are you pointing at me? Yeah, okay. Give me a second.
Uma, what we get very with. Maka kudo kwa na fika. Come on, so good. Ega ku kwa. Eti you go. Ega ku ya. What can you go? I want to make Ogo ka mburulie. Ogo ka mburulie. Ụgwọ ji wụ ụgwọ go. Bọtụlụ m kọwara n'isi gị. Ihe niile mere nga ahụ gwagwa ka m mere ya. Emeka emelo. Emere m gonu. So ihe ma mere go bụ ịgwa ịchọrọ ile blame on my head. Asigi gbole mmadụ. Asigi gbo ya. O ihe gị. Ọgụ m nọrọla gị. Ọgụ m nọrọla gị iyi gara iri gị m nọrọla gị ọgụ. Asọ wetara ego money na ekwe enye m. Onye jikwa ụgwọ na-alụlị dọgụ m Chineke nye m ike sị m buru bọtụlụ kọọ. Mure bottle ko tende. Okoso. Yokoso. Onwe he na-eme gị. Can look at this way buru nya na dig your net afọ. We are trying to bring you out from this one you are entering this one. You just go from one part to the other. Na ga no. Nke bụ it is important to have manage. Ele iche kai bụ ugbu a. Amadam no I don't even know what to say again. Ike family agụla m. Chineke ọnụ na ogige were motel, luru motel, chọọ another family little better than this. You have me ebe ahụ ma ga ebe ahụ sara. Nkwụrụ ihe ga-eme otu ya arị unu mma. Something ọ ga-awụ ndị ọzọ mee ya like this. Ịbata be ha ụta na-akụ aka. Otu m gara ugbu a lụọ ọgụ okwukwe, lụọ ya bata. Mma m na-akụrụ m aka, nwunye m na-akụ. Nwa m nwaanyị atọ na-etiri m ozu anọ n'elu kasị elu. Nna m onye ọrụ na-epraise ya m. What you would have preferred owu otu m gara na bịa palọ n'ụba. Nwatakịrị ya were bọtụlụ kụwa m isi. Maybe mbatazie nga ma dizie ma emezi ya ihe ndị mozi gbara mama ko nwa buru bottle ko don't be defeated because I gwara anyị na akwụkwọ so that you can never be defeated in agha agaghị eri anyị nwere bottle otu ya rụọ ọrụ agwara m rụọ mbịa nga ụgbọ n'ụtọ ọnụ ya against me Ị na-arụ ọrụ ngwa ka bute n'ozu ka isi na ndị bọs ziri gị ga-abute ozu bute n'ozu ka ị kwọrọ ngwa nne iji ngwa egwu Ogene ka m nwere. ngwa nkụwanụ Okoso onye aṅụrụma, Okoso onye aṅụrụma. Ma gbasigwe. Okoso onye aṅụrụma, Okoso. Lele. Ozu nwụrụ anwụ. Cheka ngwa gị. Ọ bụ na iche ihe iji ndụ gị eme wee nụ ọgụ. Kotere anyị case n'ezinụlọ ka ngwakwa gago ọ gaghị work. Maka m ga-agwa my son, he will never spend money on you again. Ego na-akpa bụ ego trouble. Ọ bụ na iche na ị ga na-spend ego dị na trouble, ọ gaghị erere gị. that means obidobe ha kpawa ego ọ na-akwụ mmadụ kpasi ego te ya kpa ya nwee reserve kpasa nke eji eko case that is tesha ma onye nwere ego gị kpasa nke eji eko trouble deme ya na different bank were nke eji anụ ụlọ different bank then nke eji agbazi oringo nke eji eme ihe dị agha Kekwanụ nke ị gwatara ke nke idosa ọwa akara aka m na-amụ ego Mama o. ọwa akara aka m na-amụ ego ahụ what you would have preferred wo maybe otu m gara ugbu a enwete m gbuo m ebulala ozu m ndị eburu ambulance chegezie ike ọ na-abata pa nwụpa a na-agụrụ m ole mgbe ka ọ bịara n'ụwa ole mgbe ka ọ bịara n'ụwa o jiri bụrụ onye nwụrụ anwụ that is what Ọ kara mana na ndị pants bere ebe a. Ife ido ndụ. onye ga-egotere Ife ido ndụ. ị ga-akwụ ụgwọ apams For wia onya. apams ọkụ Fela debe gị. Nwanne nwoke nere gị nwaanyị. Nwanne nwoke egoro nwunye gị bra. Gori akwa, nye ya nni. Hey! E mere gị fa. ihere m ọnwụ E mere gị fa. Mma. Ọ bụ na mfe ebe ma gbanwe onya. Mgbanwe egoro nwa ewu ma ọnwa mkpi. N'azụ ya. Mongolo bingo mpụta mba bingo Okoso legodi ite ngwo mere na ebere otu nga your parents last hope ha abịa gwụrụ ọgwụ ote were shovel otu a na-esi ekusi mmiri si otoro na kwasị ndị kpọrọ ka o toro oshi gwụrụ ọgwụ ote bịa gwọsa gị nga gị bịa nga abakasị gashi dowe onwe gị mụwa ga drop isi ngwa I'm the one that will drop you. You cannot. It's an how we fix anya we are with the water bobby. Nenu gị ana mama na-eji ga manage. Abịa m abata m na ndụ gị sị ka ndị nyere ndụ gị aka maka na ịnwụọna ịkpọnwụọna akpọnwụọ ifere emechi mana ka ngwa gị mana ọ mụ na gị ịchọ ka nna ịgbanwee m otu ndị ịchọ ka nna ịchọkwa ka anyị nwa otu aka ndị gbanwee
Were you better than this when you came to this family? She was very slim. Mama, very slim. Mama, only at the slim from yes. Oh, sorry, call only our Oh, you don't forget them. Eat the area in Google. Eat the Hamaka. Mama. Mama Cameroon sticky. Mama Cameroon. Oh, you didn't hear? You didn't let Oh, very. Mama, how much can I go? Aku gak mana man. Hey, oh he man. Aku isi apa tu vitamin warrior. Mana yang tu maru. Oh, very. Mama, good afternoon. Acha kau makan. If you go near na mabale na. Ina bali. Eti mereka ki ina bali. Oh, good. Acha kau makan andi woje nye hono so agbagba moto ayi. Ndị woje kwa. Eji anya ahụ mo korobịa kpatara ego. Ana ekwu ndị woje mgbe mmadụ nọ na senator. Adị ekwu okwu ndị woje na. Ọnwa mama Cameroon. Acha kau maka we nọkwa n'akụkụ gị. Na-elecha na. Kemaka my brother na ụmụazị ka ebe ha nọ. Nwunye na nwe ha dị m ka ha ga nọ mana ịmagodo ebe nwanne gị ga na-ajụkwa ka ha ajụ. Ọ nọ n'ebe a na-amị nkwụ, ọmịa ihe niile a na-amị ala. Ọ mịchazi owere uchichi nata ma ọ bụ ọ nata echi. A na-akpọzi m si Mama Cameroon. Bekwa bịa bute nwa gị na ọ nọ na gọta ma ọ bụ na ọ nọ n'ime ọhịa. Eje m kwado ya ka m si kwado ya oge ọ dị na nwata. Nwa egbuola m egbu ebe a. Ya na ajọ ndụ ọ na-ebi since ọ bata from Cameroon ọ kwụsịbe ya. Ịma na omeka nne ya ka ọ bụ na ọ ga-akwụsịkwana ya. Jesus Christ. Ọ ga-akwụsịbekwa ya, ọ ga-akwụsịbekwana ya. Wee sowadịrọ, abatago m n'ụwa ala, m metinye ọnụ na dị okwu. Mba, m metinye ọnụ na dị okwu, enwere ife na-eme. Mama listik. Hey, Mama buru ozo na high sea. Mama Cameroon. Ọdọkọdọ na ọdọ n'ọtọ ọdọrọdọ. Ọdọkọdọ n'enu n'ọtọ ọdọrọdọ. Ewetago, ọ na-elecha na, ọ na-eko. Ome na pounds, ome na naira, ome na euro. Okay, man, no. Ọ ihe ji wee bụrụ ihe mbụ. A na-atụ ya na container 247. Every week is 7 ka a na-eme offload, enwere ife na-eme. Lọla na-ede sọsọ invoice. Confirm na ogbu achara je na ba achara gbucha achara wee bụrụ achara wee naba na bia. Abatago ndị ọwọrị, m metinye ji okwu ọnụ. Udo dị, ka anyị bagodo nsị, nri ọ dịkwa agụrụ na agụ m ụwa. Lọlọ. Ọkwa ya, ka ebe ụmụazị anọ, emekwa gị na-anọ n'ụlọ ka onye aka bupụta sended na boot. Ma ọ gị hapụgodi leta mgbe ha batara. Hey! The mamalistic. Ebe! Mama kuba aka pala egwu. Ndị mmadụ azụ ọrụ ụgbọ. Ndị mmadụ azụ na mmadụ butere ego dị. Onye mechie nke. Hey! Yeah, my dream car. Onye pakịrị ihe ka ọ dị ka Messi fote. Chineke na interior ya wụ Okoso. Ọ gị na-enye ya, ka ebe ị gara since morning? Chere? Ome nka nwanne m nwoke. Isi ole? Okoso. Nwanne ukwu. Kemgbe ị tụrụ down? Ọ since morning ka m batara m ebe i tinyere isi. Kamgbe ụkụtụ? Anwụ
bele no mo. Kebi gakwan. Biko ewuli rondo go no biko. Ogo akwapala na ogo park machine. Omo park the motor, o motor offroad just go. Hey! Okoso. Ego agwụla ngo. Ego agwụla. Anụ m taa onye parkere ụdị moto no this kind of car who been na this community before. Onye parkere ihe ga-abụrụ onye gbasiri ike, onye gbara ọkpịrịkpọ, onye a na-anụ aha ya anụ, onye wọpụta ote ya kofere. Isi ote a na-eche ụmụ ogbenye anaghị elu asa. Ekwuru m ekwusi moto na ahụhụ. Oh, the smaller person. Oh, is that a motor? Okoso. Kebi gawara since morning I batra. Mama simone pour apwa. But them road by this time more frog no no. Nsi kan barugo di bem kan ga America my compound the cause motor go na bata bodo no and I hear America rugo na the whole compound. So kan ponde ga nyere maka we clean e. La ka driver say kan kele mama nkechi. Puta fo ki na enyoari anya na ku motor enyoari anya. Okoso. Onade enyo na my brother. Onye hụrụ ihe ọmari ote ga-enyere ya anya. Ọ bụ mgbe ọ hụrụ nga adọwara ozu ka ọ ga-aga ilele anya. Onye hụrụ ihe ọma bie ya ọma. Amakwana m so na ịzụcha ahụ n'ụdị moto ọmaghị oke. Lelenu m ebe nwanne gị. Okoso. Iwepụ anụ ụlọ since ọ ta ịbatara. Lekwa ka ọnụ gị nne esi kai. Okoso kedi amam ihe ga-eme ga-eme Okoso. Ome nka nwanne m. Anada aṅụ na kai. Onye nwanne ya nwere ụdị moto n. Ele ihe ọzọ m ga-ejizi onwe m eme. Ọ wụ kai. Chinekele. Okoso. Ba moto ka na ya I need to talk to you. Muna gị ni Therefor. Ba moto ile ti san kpu. Ele bi pere aka na ya mepe. La key kan pere aka ji key. Happy. Ya we je pro since morning. Since morning ki puru ija. O ki buru moto ku hotel hu na eze. Wow. Okoso bata moto ka ipo. Abatawla mo. Ịma na ịbịa n'ezinụlọ ile anya hụ ebe ọnọdụ dabara gị nọrọ. Ezinụlọ ọbụla nwere ihe eji mara ha. Ofu nsogbu aka nri na aka ekpere enwe n'ezinụlọ abụọ Okoso. Asị Okoso bịa be gị, ọ ga-akọ gị ọnụ, ọ ga-alụso gị ọgụ, ọ ga-ewe ihe idobere, ọ ga-ekwe gị ṅụọ mmiri kọba iko. Di gị bụ ezigbo mmadụ na-agbasi mbọ ike, mana it is all right. Ebe Chukwu mediri gị ebe onwe ebe na-atụkwasị aka, ị ga na-edi ya ọnwụrụ nne di gị ka ọ bụ onye di gị ṅụfara a ga-atụfu ya atụfu. Ya na-ekpegoro ekpe ka Chineke mee amara gọzie gị ka ị mụta ka ị nwee nke gị ka obi wee ruo gị ala. Hey, ị nụrụ dị nụọ dị ọkụ ya nsogbu adịghị. Onye hụ etu di gị si eme gị ọ ga-eche na isi na ezinụlọ ụmụ ogbenye ha gaghị ama na irijuru afọ be nna gị, mana nsogbu adịghị. Anaghị ebu amụ gara be di, ọ gawa n'ọdị idobe ihe iji bụrụ ihe ịbụ na be nna gị, bịa be di gị ọ ngwugwu ike ghe enye ihe ketara nwere eji mgbagba agha n'ọgụ dibie. Ọ kweta ka m digidere nna di m digide nna di gị ruo mgbe ọ nwoke were mụ na ya. Eta ka m na-egi ọ ga-aṅụ mmanya. Nke a bụ mgbe a nọ na Cameroon, nsigodi ka m zụọ ahịa tupu m bụrụ ihe ahịa m pụọ ka m garị. Ọ sị na m ga-edobere ego a ga-eji ṅụ mmanya, m ga-edosakwara ya ego ma m edozi ego ahụ ọ ga-ekwe m pụọ. Mana edigide m na amụ na ọchị digide gaa na ọnwa eke nwaanyị ọkụ ugbo nwere na m onwe m nchọ ịpụ mbụrụ akpa m pụọ, nchọ ịnata mbata kwakwa eziokwu. Biko nwee na ndidi ihe ọbụla ọ fọrọ ya bụ ka ị na-ahụ n'ezinụlọ a Chukwu asịgo na n'ezinụlọ a ka ị ga-ebi biri na ya ka udo chia n'aha Jizọs. Mama
nsị ka m bịa ka anyị na gị karịa mụ na nwunye ma anyị kpago nkata ka anyị mara ka anyị ga-esi wee kpakọ onwe anyị ọnụ ka anyị kpọrọ nwanne m nwoke gbadaba na siti ka o jee mara ihe ọ ga-eme onwe karịa ụtọ nọ n'ụlọ na-edọtara gị esomokwu ndị polisi a na-enye ya nsogbu eziokwu anyị na-agbagharị ebe a Chineke nke a bụ ekpere ka Chineke zara akpa ya a sị eziokwu chipụ nna Jos kpachara ya aza n'ekpere well dị ihe a bụ the best news m nụgoro n'ime arọ confirm kpọrọ ya gawa ụrụ gị eke ya bụ ke ịtọ bụrụ chọrọ ime mene tụrụ na ya gawa ụpụ na ebe a ka mmadụ kute ume onye niile a ka anyị na-enecha mụ na ya tụkọ isi ọnụ si mba ka anyị kpọpịa maka ọnọdụ ịnọ ugbu a nwa ọnọdụ just ka e were ihe ọma gbaa gị gburugburu ihe ọbụla bụ ihe ga-enye gị obi aṅụrị bụ ihe kwesịrị ịgba gị gburugburu nke ọbụla ga-ebutere gị ekpomọkụ sisi bupụ ya ụdị ekpomọkụ anụ okoso na-abịa ebutere gị ọ bụghị ihe ahụ gị chọrọ kịta ekwesịrị ịkpọrọ okoso taa anyị akpọrọ ya gawa Port Harcourt. The first person I got up on a family ọgwụ Monica. Yes! So more can a family meeting. Eh? So Monica, you open your mouth. Me poni na jeri ede. Say ha popugam. So as bingo. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.